Akwa nọ na nnadi. Ụfọdụ si na-eji anya agụchọta ugbo n'ata. Ụfọdụ na-akọ na egwulila agwụ egwu. Ụfọdụ na-asị na-akpụwa isi. Ibe na-akọ maka wee nọ na-ewute m ewute. Anọrọ m ọfụma. Ịbụcha ka mama ahịa ebe agwa maka agwa ọgwụgwe. Agwa nne m. Anụ mmadụ amụrụ ọnụzu. Anụ mmadụ amụrụ ọnụzu. Galadima onye egwu egwu si na moto wa akarụ nka ibikwe nga ọzọ ya ndị na-egwu okwu ya egwula onwe ha chukwu ya n'ebe ọrụ Olisakelu Nwachukwu enye gị ngozi karịa ọ bụrụ na moto Galadima awụkarị nka ebikwe nya ọzọ okolobịa ọbụla ya eme odogwu ya enweriri onye egwu maka ibe mere eme ka amụcha maka ibe ndị mmadụ kwuru n'ọnụ ka m ji kwụsị iji moto ị na-anya ebe na m enwecha moto mana ibe me nji wagba brek maka ibe kwuru n'ọnụ maka na onye na-agagata n'ụzọ nwee asidenti ọ sị na-akwa ewere ekwere ọgwụ ego ka njụa ọ na moto a na-enwere asidenti nke a bụ akarụ nka na moto ebe ni nke a bụ karụ nka ebutekwa m ọzọ obi na-agakwa n'abalị m mgbe nye na mbịa n'ebe akwa ilute ma moto adoju obi anya nwoju onye ọbanite mmiri na-ele moto nekene ka moto ji moto yolo igbo ka moto ji gbata chọọ kilikili agwa ọ na-ele moto nwanyị ọbanite mmiri ma o nwere oge oji ego ya wogota maka na onye na-eti egwu jile gị wogote moto ọ bụrụ onye egwu mmadụ mebe dibịa jile gị wogote moto ọ mara ihe ọ na-agwa chukwu egozi ogige egozi odogwu Galadima Olisakelu ụwa na-enega ya ebe nọ mgbachi onye dị n'izu ọkwa igwe oke nọ ka oke mgbanwe dị nọ ọ bụrụ gị mere onwe gị ọ chụwu Olisakelu wee chọọ gị ka mgbanwe gị were ịgawo akwa ọkụkụ n'ide mmiri nnọọ obodo na gbata mgbe eje egwu akwa ụlọ ya nwe họtelụ ya onye gbatali mgbe nke egwu agwa onye nwe họtelụ na-agwa lụcha kedu ebe unu na-achụla odogwu maka izi na onye dibịa na-enwere gị ụdị ji mmadụ dibịa n'elu onye dibịa maka ọ dị nseke n'elu ọ na-atụrụ n'anya ma agwa emecha dibịa ọbụla olu oyibo n'ọtọwa ụtọ ọ gaba ebe onye jela ọlụkọta ụlọ okwu ome na-etu ya na dibịa ebe onye jele igwukọta ụlọ okoyiga awa ọkpọrọ ibe na-akpị ya na dibịa nnekeji chụwa ọgwụ ọkụkụ n'ide mmiri keji egbuo ya n'ike une eme ụra wụnna chụ na agwọ ọkụkụ nụrụ ya chụhụrụ ọkpa dịka ebeluwe ozigbo ọ ga-awọ mmanwụ nwere bụ nne gị eberuwo ị ga-awọ onye na-achụ gị na-eme gị ọzọ ibe na-eme dibịa na ndị Igbo niile bụ akwa ka na-ejela ozi egwuru m ya ọkwa na obibe bụ na-ewobi iwo naanị aka na-eweli iwe ahụhụ ibe na-eme dibịa na nna Igbo niile bụ akwa ka na-eze dibịa Ugochi mere ihe eze ya ituruwo arụbụnago mala ụmụaka ọghọghọ nwoche na-ewere iwe ebe ị nọ anyalakata gaba na-ewere iwe ebe ị nọ maka na omume gị na-enyebaliba n'elu ihe a ma ihe dibịa iwe na-ede ọgwụ mgbọrọgwụ n'ajọ ọbịa nwunye ọbanide mmiri ehe ịkalịcharịba obi ime ngagachi m ji nye m ngozi ọba egwu mmachi ga-emejọ gị ka ịrala ego inwewo
Give a bottle, you do not know. You do not know. Give me two bottle on him, and then I will leave. My word, nobody doesn't mean the hair. I know. Galadima. Zalabawago. Zalabawago. Akwa ina gworo ego na mo beli bege vonaya. Awa le go na emerinne. Bobo buto kite bu gi bulu na. Ogwi bolo kite bi ga wa mwori oke bogo je mewe dibia. Akwa ba. Akwa ime. SKD. Nsege bu mo kite malinu chama dozi ni na ma wa unem. Egu kan na guri na so murala egu. Ana baba robala tulana mana bara mmemero dibia. Yak baba dibia baba wo kuku ni dembele baba joje bozo. Nsingi bwe mo kita male na ba no roza. Wo kita bu makadibia. Makano onye butelo kita mewo dibia. Ogu kan ogbo bulo balora. Ikenge di lawa yangu. Meke monyo mumboko habu megu. Ejolu mi bana je kogi ejeli mohuda wana kogi. Ogwa kogi sitati kanyi jele kaliamu. Akwa kukuni da mili bialenya ejeli motiti egu. Ano monolo. Mbosabu nage na ekwa romu wanya. Ayi no na sikati tigbe na na chega acho. Ayi wojebe kogi na jijeli je chegu na kogi. Mbose mu ka jeli tikete egu. Ene mentuele na robo na ndi egu mo na mocha mo ebe wa no. Maka na te wa ke wa udowele ga. Okay. Galadima, ya ina che moto ka ko luga ko ibe mena sikati to money ni abe wuta ke me wuta. Mbulu gwegu mu no lebe na eti egu. Onye je na nya etu mego.
owo bute goji na gbogosi mi anya na nya tuche mego nya mo me transfer ya weli ana obu na ka to ka nya ya bonye go nyo ya abo hey oyo ba se ba Amda. oba se che go no huloto agwonya bego ode ya na go tale mo transfer mo na ndego mo ko katalogi ko iwo zo maru ayi wo je be ko gi ba yi geli je ti egu obolo na wo gugu ni de mili bi ale anya mbo se wo ke ndego mo lo ka se na ri go yo igbo Clean guy. tona do bu na kweli mebu na kwa wo gugu ni de mili na baba yi geli ti se go bu na nya bele ku da wa nya mo le wa mu nya mo le ni wa do ma wo Ole go lukego. wo alo nyo ba ni de mili ba kwa bibi agwa mo kanjeli ma wo nyo ba di be agwa mo ri agwa mo kanjeli maka ni kenga di awa yangu Ekwe na moto ahụ karị nka ebute m ọzọ. Kwere ekologo ọbụla na-eme Uno ọzọ. no riba wa na bale mo na mgbe moto mo ji kali ka jabute ko ebu igo nye Ọ bụla ọ kata esi ya na alụrụ ọzọ na start na ọ na start alụ na ya alụ bute ka mbi iwe ọzọ. Onye nwere moto 15 wee bupụ ovu ọ dịrọ ka ebupụrụ m. ya lo ni o ba ni de Shedu wa Galadima shedu na me na wa ba ni de Ọ me ya na-agbara moto taa. o me ke to jo mu ke di mo se nya wa ozo no wa chide ne ka wa ba ni de me lo wa ke mo le aya Galadima ka nye wee gụọ ọmụ. woke wono ke na le ma wa ba ni de me le mo no 50,000 na go di sele mo ono se ri ya na mo ke ne lo dogu si wa na ne ko lo nu meji Iduru ka ndo na ndegu mu ya dero ka ndo. Igwaru ka ndo na ndegu mu heliru ka ira. Na ba ni go adala ga ma. Na bi ni na no. Kana mu. Galadima onye egwu. Galadima. As far as apa ka ni ya. Egwu ya lụrụ une na mụ gwara Mike ụda egwu nya bụ ịbalụ mmọnwụ na egwu ya lụrụ une nụ tata ụnụ ya fọrọ obere ka ọ kwaba na egwu une nụ Muke. egwu nwa ya lụrụ une nụ maka na ebe onye na-alụ ka o ji ịma na egwu ya emezie ya na ọba na moto 18 na-eju ọ ya bụ ndị lekọta bọọsụ iji ebu ngwa egwu ya ka ijikwa eji oriri ọ metụ m n'obi mana egwu ya lụrụ une nụ amụcheka ma o sie ike anyị ebutebe simenti mmadụ nọkọta shọpụ si nke aja were ụgwọ Mana ejiri oge na mbotite moto mana mụ biri nwanne anyị amụta ọ ka ọ dị mma ebe ọ bụ na onye na-alụ ya eje ọ ya ji egwu a na-akụ ka anyị jebe na anọ ọba na-akwa na-ebu onye ike ọ ya ti egwu ya bụ onye nzi onye mfugo onye mebugo onye nzi
na-eti ogene. Megbu enwe ebe ọ na-ekwu. Ọ bụrụ na kata mapụ studio. Oge na studio ekwụsị egwu. Ọ bụrụ ebe ahụ isi ka ọ nọ wee chọọ. Eche ma na-egwu wa na-atọ ụtọ bụ ị nọkọta gafee shop na-apụ. Now the point, if a mother corner Ganilo, Mabana mother Kalichao, put to more join ya. Join uploads here again. A full boss for my Luaka. Naman I can in Naka, but on your neighbors no live ever me out. Moto. A brother may or bonny by money and I Belamuso. I don't want to go be a bone on one. I'll show ya. Long and then go. We yes,